Nagbo n'ala Igbo ọ na-abụ ihe na-emebeghị mee ndị ichie, ndị okenye, ndị obodo ji biri na-apụta wee chọba ụzọ a ga-eji wee gbochie ihe ahụ niile na-eme ma ọ bụ mara ebe o si bịa. Ọkwa maka nke a nakwa ihe batara n'ụwa ugbu a batakwa na Naịjirịa ka ọ ghara imetụta ndị Igbo mere na Kpakpando zọrọ ije wee jebe n'ofu nwafọ Igbo bụ dibịa kara aka, ya bụ ọzọ ụgwụrụ amalọbenze, dibịa kara aka, dibịa Odumodu. Anyị zọrọ ije ma ka ndị Igbo ga-esi wee gbochie ụmụ nyanya na nyanya ọrịa si obodo oyibo wee wuchie n'obodo niile na mba ụwa, ka ọ ghara imetụta ndị Igbo dịka anyị si ekwu. Mere na anyị jere ịmata ihe ndị Igbo ga-eme nakwa mbọ Odumodu n'onwe ya, ya bụ dibịa gara aka, na-agba iji kọwara ndị Igbo ka a ga-esi gbochie onwe ha ma ziere ụmụ ajọ ihe a niile na-eme. Ka anyị wuchiri n'obi ya, n'obi ọzọ ụgwụrụ amalọbenze, Odumodu n'onwe ya, ọ gbara afa ọ kpọkwuru ndị ichie, ọ kpọkwuru ihe niile na-ejere Igbo ozi, ọ gọrọ na mmụọ gọọ n'ife, o kwuru okwu dị iche iche. Ịmara na ngwugwu a ga-ata atọ na ọ dịghị maka a tụọ ya mkpọ. Anyị bidoro gbaba ya ajụjụ, o wee kọwara ụwa ihe mere nakwa ihe ndị Igbo ga-eme iji gbochie ihe a niile na-eme. A sị na akwụ na-eme ọcha na ọdụrụ igu achọwa nnụnụ nwere ọnụ ogologo. Ọya bụ anyị anụwo n'ọya abịanụ, mana iwe na-egbu Igbo bụ ọnwụ mkpọchi ntị. Ọkụkụ ntị ike na-anụ iwe na ite obere. Ijiji ntị ike na-esokwa n'ozu na-ana n'ili. Iwe na-egbu anyị bụ Igbo bụ na anyị lọfuziri ebe anyị si wee bịa lobuo onye anyị bụ. Na ọ bụ na Igbo maala onye ebe bụ mara ebe si wee bịa, na Igbo yara na panik n'ihe ọbụla na-eme na mba ụwa niile, maka na ọ bụ Igbo bụ ike ji ebe abụ isi ji iwe na-ekwu iwe enwe. So dịka ọya abatara iwe enwe, ọ bụrụkwa nta ka ọya batawara n'ala Igbo, ọ bụrụ taa ka ọya batawara na mba ụwa. Ọya niile na-abata na mba ụwa nwere ọya ji aka abịa, na ọya ndị ọcha na-eji akaba wee kwado ha ga-eji wee na-achụla ego biznes dịka ha ji butekwa ihe niile. Yes. Odumodu niile anyị necha ya fụ na ma ebe ha si weta omenala abịara abịa ebe ha ji efe Chukwu nke na ha niile na-agba ọsọ mechicha ma ụlọ ụka sizikwa ma ụlọ ụka ya niile si bịaba ka ha metụ mmadụ aka ka ihe emebe ka agwụba ọrịa gba niile n'ụlọ ụka ha niile mechikwaziri emechi. Ụfọdụ n'ime ha bụ mụrụ ụka esi agwọ ya bụ dọkịta na-ejezikwazi azụ ihe na-ekpuchi onwe ha na-esi ezikwa n'ụlọ ọgwụ wee na-achọ ka agha mata ihe na-anya ha. Mana o jekwara ụmụ Igbo ya adị ndụ. Onye Igbo nwere okwukwe, nwere olileanya ma na aka adị ọcha, nwere iwe jekọ ya eme ya. Ọkwụkwụ dị ma onye wefu Toyota virus nwa je maka onye bie onye ọma susu onye ọnụ, o nwere iwe ya eme ya, maka na mmụọ na onye Igbo na-arị siri ike. Mana ụmụnne m ụmụ Igbo ndị na-atụ egwu atụzi n'egwu. A na-asụ ụfọdụ ngwa kaikai nọ na-egbu ya, ụfọdụ ngwa bịa nọ na-egbu ya, ụfọdụ ngwa ntamimoloko, ụfọdụ ji egobe proken gbaba nọ na-egbu ya, ụfọdụ ji egbogobe kedu nke nwa na-akụ ụkọ chloroquine si ji ebubie chloroquine wee na n'elu ọjị nọ na-egbu ya. O nwere iwe niile na-abụ bụ ibe ọcha ji na ndị abụ ọcha na-alụfụta ya nọ ebe ka a na-ebunekwala ego abụ. Ndị be anyị ziwe ndị be nọ n'ụlọ ozi moto na-agba bati ebelube mmiri si n'ala Igbo wee pụta, ha kutie ọ bụrụ mmiri sajeti wọta, ọ bụrụ mmiri alụrụ alụ atụrụ kemikalụ na kemikalụ a bụ ka aka oyibo ka n'ime na-atụgharị ibe pọm n'ime ya. Iwe eji aprizavụ ya, iwe eji aprizavụ iwe na-emebi iwe. Asụsụ ndị Igbo na-akpọ ya dị n'iche n'iche. Onwe ndị na-akpọ nke bụ ụmụ, onwe ndị nke na-agba n'okwute, mmiri ọgba n'okwute, onwe ndị nke na-eru eru mmiri nwangene, onwe ndị nke na-ekwo ekwo. Ọ bụla ọ dị ka be nna m Anambra na nke anyị ka nkụ ilu oriwa Naija wel galọn mmiri na bụ iluchie ngwa mmiri ịṅụcha mmiri jụrụ iwe niile anyụpụ. Ilu agbana bụ ezu na ọma mbara iwel galọn mmiri ịṅụcha anya ngwongwo niile abụ apụrụ. Ilu ebe nna m na ndo jebe na nda akwụkwọ na-atọ, o nwere ebe a na-akpọ na nda akwụkwọ na-atọ, o nwere nnukwu ọgba gara ka site Gariki luo n'u maketi. Ọ bụrụ mmiri ọgba bụ ịbanye n'ime mmadụ aghara ma ihe esi ebe agagide elu ere ka n'u maketi mana nnukwu mmiri na-ekwo ya. Onye a wel galọn zaria na aṅụrị anya na ndị bịa na-aṅụ.
ọ ya enwekwara ebe o ji azụ eje na aja na nyere anyị iwe anyị ji azọ ndụ iwe anyị ji azọ ndụ bụ mmiri na mkpa akwụkwọ dị n'ala ka Igbo ji azọ onwebe ụbọchị ụtụtụ ụbọchị Bekee mmiri na mkpa akwụkwọ onye Igbo kpalụ mkpa akwụkwọ otinye na mmiri o lee na mgbede abalị ọ zalụ mmiri ṅụọ iwe niile na-aya onye Igbo anarị ọ bụ na onye aba mmadụ ka o esi wee mee isi bịa anya na mmiri onye abụ eje na mmiri na-ekwo ekwo maka mkpalamakwụkwọ niile abụ na-adana na mmiri abụ niile galụ n'ọfịa mkpalamakwụkwọ adana na mmiri ọ dana na mmiri ole bụ idolu gị nke bụ ọgwụ ikuri ya ewe na-abụ ọ bụrụ otu Chukwu si alụ ọrụ ya ọ bụrụ otu Chukwu si alụ ọrụ ọja abụ niile ana ọ nwere nke nchịrị ọchị ohu ụbọchị na ohu onye si na ya ga-eje China ka ya je dirie wuti tayoto virus coronavirus onye Igbo kala obu wee na-agwa ụmụnne ya na ya ga-esi ana Igbo wee jebe China ka ya je dirie wuti coronavirus na Jizọs enyewu ya ike na Jizọs nyere ike na ya ga-eji ya je dirie ya ka nkwụ ike gwụrụ ha ihe eji aghọgbu ndị be anyị ụmụ Igbo onye ọbụla wụcha ntị kaba arụ chọwa mmiri ọdịnala be anyị ose ọjị mmiri ọdịnala be anyị onye ata mkpụrụ ose ọjị na-asa kụrụ mmiri ọdịnala be anyị okwu iko nya wunye ya na-abụọ ose ọjị nya ji edinala nlara ụla ọ tete ka ọ gwa gị ihe ọ bụla ude akị dị be anyị bụ nnukwu ọgwụ ndị Igbo nwere ude akị nnukwu ọgwụ ka ọ bụ ude akị ga-agwọ ya nwee na-ekwu okwu mana ndị be anyị emewo ibe anyị na-etezi bụ ibe sibe ndị ọcha bịa ude akị onye anọcha anya na-arị anụ anya na-arị arụ ya hit edepụtawe ya na-arị o welu spoon kurie obele ngaji kurie ọ ṅụọ ọnya o debe n'elili ahụ ihe niile akpọrọ ọya na ya n'elili ahụ ewere nwa atụghe maka na ebe ọya na-egbu mmadụ na-anọ bụ n'ime abụọ na ọya adị anọ n'enu arị ọya na-egbu mmadụ adị anọ n'enu arị nọ n'ime abụọ ka ọ dị isi iwe niile a bụ ebe ọya na-eje alụ ụlọ bụ n'ahụ ọ lụchazie n'ahụ ọ wee desebezie ọnya ka eji wee gwa gị na ikpuluba odogwu abụọ odogwu edi odienu mmụọ nwanne nke m ọ dị mma ihe ọzọ anyị jikwa bịa bụ Okwulu Amara Vince nwanne nke m Odumodu ụmụ Igbo ụfọdụ tọkwara n'ụzọ ihe isi ike ka obodo si ada ụfọdụ na-agba ha gụchaa akwụkwọ ọlụ adịrọ ụfọdụ mụchaa ka esi azụ ahịa ego ụfọdụ ihe ego agbarie ụfọdụ nna ha ukwu duo ha dịka esi edu ego agbarie ụfọdụ ebozi ya na nna ha ukwu wee ka o si jiri ego agwọ ọgwụ ego kasịrị akarịa anyị wee na-asị dịka ihe a si eme Odumodu kedu ụzọ ndị ụmụ Igbo bụ ndị so azọ ga-esi pụta n'ihe a nwanne m Chizzy okwu nwee lijirokwa n'abọ maka na onye malichie chi amali ya ọ dị ka m gwa gị na mbụ n'ihe na-eme anyị bụ Igbo si anyị n'aka maka na anyị ekogolo akpa anyị jekọọ ya n'ụlọ ụka n'ụlọ okwu na ụka anyị anyagolo akpa anyị bụ ndị Igbo ụmụnne anyị nyala elili abụba nyala akọ na uchebe nyalụ mgbeli abụba nyalụ brem bọọsụ aja ana nyelewe jenyi ya n'ụlọ ụka mgbe abụọ nyeziri ya n'ụlọ ụka ọ ya zi ama ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ ị na-aghọta ihe na-ekwu ọdịnala anyị bụ ọdịnala na-ebu eke o nwere ya na-azụ eke na ana na-ebu eke ibu onye ka eji akpụ ọdịnala na-ebu eke na ọdịnala na-ebu eke maka na oge ụfọdụ eke ka ọ nọ ofu ebe ahụ ọ nọ ana na-ebu ya ụmụ ibe anyị ndị jewela akwụkwọ ịbụrọba akwụkwọ ọnwa bụ mmadụ nwe ya ibe bụ akwụkwọ nwa mmadụ nwe ya onye na-eme omenala maalụ omenala nwe ya wee ba maka na akwụkwọ bịara abịa na banyị mgbe akwụkwọ na-abịara na ndị banyị na-edecha akwụkwọ ndị banyị nwechara ka anyị si edie mgbe ndị ọcha bịara na banyị na anyị nwere ka anyị na-abụsi ekwukọrịta okwu anyị ji ama ihe anyị na-ekwu ọnya gosiri na Igbo bụ Chukwu na anyị nwere akọ na uche anyị na mba ọzọ ji emekọ iwe ma ọ bụrụ sọsọ ibe del na akwụkwọ ọnwa onye nwe akwụkwọ ọnwa bụ onye na-ajụ ese maka ezinụlọ ya kedu ibe e ga-eme ụmụaka anya na-ata ahụhụ azụ nya tụgide ego tụuche wee zụgide ụmụaka anya ka ọrụ yali ịfịabagharị agụkata na agụrọzi ka ọ bee o wee jego akwụkwọ ọnwa ọ nwere ka esi eme n'ala Igbo mezuo onye nọ 20 leave 40 leave 60 and 80 leave n'ọnya bụ akwụkwọ aka ma alụkịta nwa eji ede ibe mgbe ụmụ akwụkwọ ọnya ka ya eme wee jee n'iru mmụọ na-echekwaba ala Igbo nekwe na ụmụ arọ dị nnọọ n'ọba nwa akwụkwọ ọnwa mmụọ na-ekwu ya na ụmụ arọ ọnwa ka a na-agụ akwụkwọ ọnwa na ego nnaba ji azụ na akwụkwọ yara na nnaba n'iyi na ụmụ arọ ọnwa gụcha akwụkwọ pụta n'akwụkwọ na ịnweta ọrụ wee kwughachi nnaba na nnebe zụrụ ụgwọ akwụkwọ ata n'isiwe
na ọ ma nraba arụ na onye abụghị ya nọ na savisi nweta ọrụ onye abụ ka ga-anọ na kada ihe nwa na-akpụ ya bụ final year nwee ebe ọ na-eje ọrụ ọ na-afụtara ọnụ na ya na ya na-ekwu okwu savisi ọsị ka alụwazi ọrụ na ọbara uru mana ndị be anyị amarozi ya maka na anyị ekolu brain boss koje na ụlọ ụka kolu akụ na uche chukwu nyere mmadụ akụlọ mmadụ na-ada ebo maka na ebe anyị kolu akụ na uche anyị kolu n'ụlọ okwu na ụka ọ nwere onye ọ bụ na akwụkwọ ababara akara ụwa ya ọ nwere onye na-ebido na nta akara gụgide egụcha ma yunivasiti isi ya daa abịa ọ yara ede ịbụ na ọ bụrụ akara aka ya mana a na-eme ya fọsụ ya jebe na ihe niile bụ akwụkwọ mba maka ndị be anyị bụ ihe ndị be anyị chọrọ bụ ibe na-ewu ijeje n'ime obodo kpa ndị nwaanyị aka kịta si ya kere ka esime ka aga ọjị ọ sị gị ya ka ya chekwa ka jee n'ụlọ ụka n'ọkwa na ụka na-ewuzi n'omenala ya na-azi ewu so na ibe ndị Igbo ihe ji ndị Igbo bụ gịnị iwe na-ewu onye Igbo a na-anwụ iwe na-ewu ọ na-anwụ iwe na-ewu ọ na-anwụ iwe na-ewu ka na-ewu ka ihe na-ewu adịghị agwụ agwụ ndị ọchịchị anyị nyere anyị aka bụ ndị nnọchite anya anyị eyi enwebekwa ọrụ na be anyị ụmụaka anyị ụmụnne anyị nọ n'ụzọ ụmụ okorobịa ndị nke na-etolite ma ndị nke nọ n'ụzọ ije na-alụ ọrụ dị n'iche n'iche onye malụ chi ya malụ ọdịnala be nna ya ụfọdụ akwasacha ọdịnala dị be nna ha ka na-si n'egwodo azụ ụfọdụ ka a na-aji akwụ ndị mmadụ ụgwọ ndị omenala bịara bịa emebisi ihe dị ile na be nna ha jee nachigodo azụ ji emezi ọdịnala dị be nna ya maka na emezi ọdịnala dị be nna ife anyị eme gịnị ife adịla anyị izi ọ dị mma unu anụnụ ya n'ọnụ Odumodu ewere ka o si emetụta gị n'ihe a niile anyị na-akọwa ebe a ị ga-afụ akara ekwentị Odumodu n'ihe onyonyo anyị na-ekiri iwee kpọọ ọ bụrụ na emebiela nke unu ji dị ile n'ụlọ gị ịkpọọ agwa gị ihe ị ga-eme eme ya iwe weghachite kpọghachite mmụọ dị ile na be unu ka ihe wee dịbara gị na mma ewere ka o si eme gị na ịghọtaghasị ihe na-eme gị ị nọ n'obodo oyibo tọ ịkpọọ n'akara ekwentị anyị fụgasị n'ihe onyonyo gị ugbu a ị nọ na Naịjirịa ebe ọ bụla ị nọ wee na-ekiri onyonyo ugbu a ọ bụ anyị na ụgwụla Amalobenze dibịa kara aka dibịa Odumodu bụ ihe na-akpa anyị nọ n'obi ya wee na-achọ ka ọ ga-esi wee dịrị ndị Igbo mma maka ndị Igbo ga-esi na ụmụ ihe isi ike a niile wee pụọ dibịa anyị ga-na-asịzi otu ọ dị ugbu a ụfọdụ bụkwa ndị nọ ihe ọbụla emetara a na-ebo ya nwanne ha agbara ụmụnna ha ọsọ ịnazi n'ime obodo a na-atụ ụjọ si na abịa na ha ihe okenye ego ma ọ bụ onye nsogbu adị ka ị ga-esi wee mee ka ndị be anyị natara wee were ofu obi na ihe ị ga-agwa ha na ọzọ dị ka ibe ya ụfọdụ bụkwanụ ndị na-abụ ha gbasie mbọ ike a nụta nwaanyị ịtụ na ịmụ amụ abụrụ nsogbu kedu ihe okwu ị ga-eji chịkọnata wee gwa ndị Igbo ugbu a nọ n'ebe niile wee na-ekiri n'ịmụ ihe a niile na-eme ụmụnne m ndị Igbo nwe m na ndị nwe ọmụnwa bụ alụsị Odumodu nke mbụ na ndụ ọzọ ụgụrụ Amalobenze dịka a na-awalụ mbụrụ n'ụkpa n'ihe m chọrọ igwu unu bụ ụmụnne m bụ na onye nwụrụ n'iwi ya nwụrụ ajọ ọnwụ ya bụ owiwu unu bụ ụmụnne m bụ ndị Igbo ya ama onye nwụrụ n'iwi ya anwụrụ ajọ ọnwụ dike nwụrụ na biya bụ odogwu ka ọ bụ maka na ndị Igbo tụrụ n'ilu si n'isi ike anaghị atọ na mba ụmụnne m ndị na-agbarụbebe ọsọ ha benata ebe a na-ataba n'ụlọ ndị okenye anyị nwe anyị na-ekwu n'ọkwa na ebe na-egbu n'ọba na-egbu ndị nlagha bịa lagharị onye imegheli ọ na-asị gị na ọnwa agadi nwaanyị nyere ego n'ụlọ ntụntụ maọbụ ebo ya ụfọdụ bịa ntụntụ maka na asị na onye bụ okenye elu onye aka otu a ịsọpụrụ okenye eluo gị aka a sịkwa na nwatakịrị kwudela okenye amaọkwalụ ndị ichie ebe ị na-agbalụ be nna gị ọsọ na-agbalụ ndị ichie na ndị okenye na be nna gị ọsọ kedu ka isi wee malụ ndị ichie onye abụ amụrụ ndị ichie onye abụ gbalụ ndị ichie ọsọ ibe na-achụ ya ka ọ na-amarọ ma ọ bụrụ ndị okenye abụ na-achụ ya okenye na-asị ka ọkọta azị ya karịa iru ya mma kedu ka onye gọrọ ọgbọ ka ụkọta azị ya karịa iru ya mma ya esi tụgharịta chụwa gị mana ọ na-aga ya n'ọkwa ụtụtụ na ehihie n'abalị n'otu aka anwazikwa ebe a bụ enwere ndị ezigbo na ndị ajọ na ya mana ịma njikwana maka ndị ajọ wee gbalụbe nna gị ọsọ maka na ịgbawara ana ịgbabagokwe onye ọgbabago ike njisi gị na ịgba na ọgbabago bụ gịnị na anarọ akali ụmụnna akali na ọba arụ ka a na-akatala ụmụnna ụmụnna chụwagoro gị jee ka arụ ịka arụ ịpụta unu akwabịa unu kwacha anya ba jụọ oyi maka na ụmụnna bụ ike ụmụnna gị abụ ike gị ha chekie gị chekie wee ama yes na amụrụ odogwu ba were gị baba mba ma na odogwu eke mana echekie gị wala ọsọ ama na ọpọlị na ka ịbụ
nọ nri ede ọzọ gwụrụ biko ụtọkara ha ka nwa obere ka a ga-esi wee kata arụ so ka unu ya esi wee kata arụ nke izi bụ na uyi analutebegodo ụlọ jee mala aja na be nna unu aja na be nna unu amala unu i wee jee ebe dibịa na-agba abụ omenala wee gbalụ gị ava kedu ihe a ga-eme ka anya ndị ilo pụọ na-arị gị kedu mmụọ a ga-achụla aja be nna gị ka anya ndị ilo pụọ na-arị gị kedu ihe ọzọ ị nwere ike ime ka anya ndị ilo pụọ na-arị gị maka na anya ndị ilo ka o gbuo onwe ya maka na anya ndị ilo pụọ na-arị gị na ije ewere onwe gị maka na onye ọbụla dị ndụ na-enwere ya na-achụ ya enwe onye ọ na-achụ onye abụọ na-agbalụbe nna ya ọsọ na ya sị na-achụ ya ebe abụọ gbajekwara ọnọ o nwere onye ọ na-achụ ebe abụọ so na onye ka ọ ya eme otu tuneche ọma dị suppose ya na-atụ nọ bịa mezie ebe nna ya onye nna ya nwugoro anwụ o jekwula ebe nna ya nọ gwa nna ya bụrụ anya ya na mmụọ ka ya nwa bụ nwa ya bụrụ anya na mmadụ maka na ngulu ọkụkọ epuro n'enu ya o nwee ka ọ dị aja egwere ngwele na mmadụ na-arụ aja abụ o nwekwe ka ọ dị maka na nwere ebe ọbụla egwele aja ngwele ya nọ na ya kedu ka esi gwechazi aja mmadụ ya nọ na ya agbafu ralịa sọ ngwele o nwere ka ọ dị onye ka nsị ka ngwa ụmụnne m ụmụ Igbo ọ dị mma otu akwa ka isi agwa ha maka ndị nụtara na-atụ atụ na amụ ya amụ ndị nke nụrụ nwaanyị ebie mgbe ara na-abụ mgbe ara ịtọ amụrụ atụrụ yara echebe ka olu mgbe ara ịtọ ma mgbe ara ịnọ ka ị nụchara nwaanyị abatabe gị ibinye ijekwuru onye dibịa omenala si ya biko nwunye m anata ọkwanị o nwere iwe ya egbochi nwaanyị ahụ nwa nụtara ịtụ atụ na ịmụ amụ dibịa omenala wetu anya ime mmụọ ọfụma wee gbaalụ gị abụ ọdịnala ọ gbachalụ gị abụ ọdịnala maka na obodo emebichewo ide ọmụmụ dị na bebe na ọnya na-ebutezi eme achọbe mgbe ara ịnọ mgbe ara ise mgbe ara isi mgbe ara ịsaa na nwaanyị batara na be dị taa na-enwe ọ bụ edebere ya na ọ bụ blọkụ ka dọwanya na ya na-abụ o jere enepụta bifo na uwe ọnwa na-akụrụ ọfụ ọbụba asọ tụfịa yes mana taa na-enwe na-anọchazi mgbe ara iri ịhụ nwatakịrị 21 years ka a nụrụ ya ọ nọ tọpụ ọtọ years n'enu ya ọ na-achụ ya gịnị ọ na-achụ 30 years ọka atụrụ atụ ọka amụrụ amụ ide ọmụmụ dị bebe ndị be anyị doziri mgbe ụbọchị bụ eke ejide obi kwasa onye kpatara iwu ọnwụ aja ọ bụ na onye ahụ na emebighị ide ọmụmụ ọ bụ na nke a ya atụla aja eje tụọ aja ọ bụ na onye mmụọ ọgbanje nọ n'ọbịa na-eme nsogbu ebupụrụ mmụọ ọgbanje nọ n'ọbịa maka na mmụọ ọgbanje na-ejide nwaanyị afọ ime mmụọ nke nọ na mmiri na-ejidekwa nwaanyị afọ ime maka na nwoke ibe gị ka ị gbawara aka narị iri etu ibeta n'ụlọ irizie na iwe n'ime ya agalị gị ọra anyị ihe ejekwunalụ nwoke abụ ngọ nwunye gị adị ịnọ ma ọ bụ na ọ gbalụ nje mmiri ijekwunalụ ya ngọ otu esi akwụ ngọ ịlụrụ nwaanyị n'ala Igbo na ndị Igbo na-akwụ ngọ otu abụ esi akwụ ngọ ka ihe egokwere iwe wee jekwunalụ nwoke ahụ na-anụ ya mmiri ngọ ya dịka onye nwere n'ihi na ọkwalụ nwaanyị ahụ ya nụzialụ nwaanyị ọzọ na mmiri nọ nga ịkwalụ ngwongwo ime gịnị gbasara ya udu nwunye gị ọ bụrụ nke mmụọ ọbịa na-enye nsogbu agbalị aja mmụọ ọbịa agbacha anya ebuli ebe anụ ọbịa na-atụ egwu n'ọbịa na-atụ egwu jedọbarị ya n'ebe a adọbi ebe a bụ nwaanyị pịara izike anoteki ọmụọ ụmụ na-abụ n'ogbu mgbe ahụ yes izike anoteki ọmụ ụmụaka na-abụ n'ogbu mgbe ahụ na-ajụ ese ya ewere esi ị ga-ajụ n'ụmụ ihe a niile ọzọ ụgwụrụ amalụbe dibịa kara aka dibịa Odumodu kọchara ugbu a akara ekwentị nọ n'ihu onyonyo gị ịkpọ mana tupu anyị na-apịachi oge ndị ga-akpọ gị ma ọ bụ ndị chọrọ ịfụ akara ekwentị m onwe ka esi enweta m mana onye na-eso m ya na-enwere m ndidi maka ihe ji na-enwere m ndidi bụ ihe nji n'aka rili nne ana ndị Igbo tụrụ n'ilu si na ọkụkọ chi ụmụ amara ọsọ ọgụ agba eziokwu akara ekwentị m abụ ka eji enweta m ebe m nọ Monday through Friday bụ Enugu ebe m nọ Friday through Monday early in the morning bụ Anambra na Ndo ọ ka esi enweta m bụ ebe ahụ ọ dị mma ụna anụnụ ya anyị ata n'aka ji eze ọ bụ ụmụ ihe a niile ka anyị si ka anyị bịa mara maka ka ọ dịrị unu mma ụfọdụ aka ji n'ọlụ akasara isi ka ọ bụrụ nnataba mara na ọdịnala Igbo na-ebu eke onye na-ebu eke ndị Igbo bụ isi ọ gbagwoju oge anya
kpọọ na akara ekwentị a ịfụ n'ihe onyonyo gị. Ị chọrọ isoro rite uru n'ọdịnala, kpọọ akara ekwentị a ka ọ dịrị gị na mma. Abụ m Chizzy, ọ ga-adịrị ndị Igbo niile mma. Ise. Ndị Igbo ka ọ dị n'o. Ise.